Ndị Igbo mụrụ na bọọla chie maizi nọ unu anwụchụlo ka nụle ude dịrị unu. Biko bịanụ ka anyị nọrịa ma tụlee nkata dị oke mkpa ma dịkwa mwute. Nke bụ eziokwu bụ na ezigbo iwe na-ewe m. Obi adịrọ m mma ma ncha. Ọ bụ ihe jọkasịrị udele na njọ si karịa nkapị n'isi. Ọtụtụ n'ime anyị na-agba mbọ n'igwe ịntanetị kwalite ala Igbo ma kọsasịa ashị niile na amara ụgha niile dị ofu ose na ndị ugwu na agha ma na-akọtọsị ala Igbo na ndị Igbo niile. Anyị na-ebu agha niile ndị a ma na-azọpịasị ụmụ mpịampịa mmụọ ya bụrụzie ndị be anyị bụ ndị ga na-etinyere anyị aja na garị. Ndị anyị na ha so na-achụ mmụọ tụgharịzie wee sị na anyị na-esi mmụọ. Ihe eme opere aka. Abalị ole na ole gara aga, ndị influencers si na Ebonyi Steeti fesasịrị ozi na ndị befa na-ata anụ mmadụ. Chineke nna ihere emegbuola m. Jesus Christ. Mgbe m hụrụ ozi ahụ, akpatụrụ iwu zuru m ahụ. Ezigbo iwe were mụ na ọ bụ ndị Ebonyi Steeti chụpụtara ụkwụ ha n'iro. Oru echi ha sị na ndị Anambra na ndị Igbo ndị ọzọ kpọrọ ha asị na a na-akpọ ha second class citizen. A na-akpọ ha abụkị, na-akpọrọ ha ụgwọ ma na-eleda ha anya. Na leenụ, ọ bụ ndị kwesịrị ịkwalite Ebonyi Steeti, ndị pụtara nụ na-ekwu okwu n'obodo ha bụ ndị ụgbọ arụ ọbịa. Chineke tụfịa akwa ha na-emegbuchakwa unu niile na-ezuzugbuolu onwe. Orichi na-apụta n'igwe ịntanetị na ofe osebe na-asị na ndị Igbo na-ata anụ mmadụ. Kedu ọnụ unu ga-ejupụta wee defend ya ndị Igbo? Evidence dị. Ihere emegbukwa unu niile. Onye ahụ pụtara destin nọ n'igwe ịntanetị, onye Igbo ọbụla ka na-eso ya, unu gbaa akaụntụ ya report. Ọ dị iberibe onwego uche ma ncha. Ololololo maka ego ịntanetị. God forbid emere unu ya eme. Ọ dị ara na-agba ọnụ. Gaanụ na Twitter ka unu hụ otu ndị ofe mmanụ ji were vidio ahụ na-adọ ndị Ebonyi Steeti vam. You guys didn't do proper investigation before circulating the spurious narrative na ya bụ emume sikara nkakwu n'isi si Ebonyi Steeti pụta. Abịa na ihe gbasara news, o nwere ihe ise dị oke mkpa a ga-akọwapụta tupu asị na news ahụ dị authentic and credible and not fake. Ndị bekee na-akpọ ya 5 W's and 1 H. Ha gụnyere who, what, where, when, why, and how. Tupu mụnwa eme ihe ọbụla a na-akpọ news maọbụ zisa ozi dị mkpa, aga m agbarịrị mbọ ịhụ na m chọpụtara onye maọbụ ndị mebere ya bụ ozi, which is the who, ebe ozi ahụ nọ mee, which is the where, mgbe ya bụ ozi nọ mee, which is the when, ihe kpatara o jiri mee, which is the why, and otu ya bụ ozi si mee, which is the how. Dịka onye nta akụkọ, ọ bụrụ na news ọbụla ị na-eme asaghị ajụjụ ndị a, ị ga-akpachapụ anya gị tupu izisa ozi a na-akpọ ozi ụgha, which is fake news, and this can jeopardize the reputation of your brand. This is what I teach in my content creation class. But n'ihi na oke mkpa ihe a dị, I had to infuse it here to debunk that malicious video. Nke ọzọ dị ka ibe ya bụ na most of you content creators are not journalists. Unu enweteghị ọzụzụ
a na-enye ndị nta akụkọ. That's the broadcasters and the journalists. Because this profession is an open one that requires talent and creativity, and also one that is lucrative. Everyone jumped into it where Lalusa this noble profession. You know, it's very difficult to try this in medicine, law, accounting, and the rest. Although na enwekwara nurse na Dr. Eliza nwekwa Dr. Azolo, lawyer Azolo, but they can be easily fished out and penalized. Most of you don't want to learn too and improve. But that's not the point. I want to ask Ebonyi first son a very important question. Biko, tagara na na this post. Ebonyi son, nnam n'ugwu gị. Ozi a izi sara na ndị steeti gị na-ata anụ mmadụ. Biko gwakene m. Nke mbụ, who are those in that video? Kedu aha ha? What are their names? You were so sure that happened there in State. I'm now asking you, biko onye eze, gwakene ụmụ Igbo and they know na ihe onyonyoo ahụ. And tell us, gwa anyị afa ha, gị gwakwa anyị your source. Which newspaper or television station or any independent researcher did you get their names from? Nke abụọ bụ, kedu ebe ya bụ ihe mere? Which part of Ebonyi State did it happen? Because you were making conjectures. Odogiganya. Even your followers were saying it's Ịgbụ, it's Ịji, it's Iza. You all could not decipher if that news, Mary. You were analyzing and accusing our Ebonyi people. Ay, na hana Anụ Mmadụ. Do you know I school in Ebonyi State? Nke atọ bụ, kedu mgbe ya bụ ihe mere? I'm in a news writing. News has dateline, and that's why news are always broadcast as breaking news. If your news happened in the last week, it is now stale and unsuitable for broadcasts. Although there is a twist which I can't teach here. Join my content creation class and learn in full. Now back to the Ebonyi fourth son. Kedu mgbe ya bụ ihe mere? When did it happen? I made my findings, and according to some people, video ahụ etega akọpụtara n'igwe internet. Some were so sure that the voices there weren't original. I can name my investigations, and because that video came from an unidentifiable source, it's quite difficult to ascertain the authenticity of that malicious information. Yes, because we live in the age of AI, and they can manipulate narratives to suit their execrable agenda just to malign and excoriate Ndị Igbo. Onyonyoo etogogologo. Unu chebiri m na part 2 where otu achọrọ m ikwucha ihe niile dum n'obi. Ama m ihe mere na Facebook a na-anabata karịa 10 minutes video na-ewe m iwe. Amaghị m oshi na my Facebook unu nyere m aka. What will I do? Don't forget to register for our Ịgbụ class. If you don't know how to speak Ịgbụ or your kids don't know how to speak Ịgbụ, rush now and register. And our content creation class is still on. Don't forget to DM me. I'm just a DM away. Bye.